autopsy about Odira Oputago. I follow me up. Immediately when I got here moto to upload video. Na kawase ka ije Odira asa aga since ahụ ya bụ nwa amade nọ na South Africa nwa. We nọkwu na video ahụ wee kwuo na Odira na ozu ya erutego Nigeria. We si na onweghị ikike onwe ya release autopsy result Odira publicly. Except Ndigbo Odira ekweyeru ka release publicly. Few hours later, I went afọ ebe nwanne Odira na-ekwu na autopsy result Odira bụ na enyere Odira poison na egburu Odira egbu. Ajụjụ m chọrọ ịjụ na mbụ, kedu ndị aka ha dị n'ọnwụ Odira? Kedu ndị gburu Odira? Echo Odira jewe all the way to South Africa. Or Buvuno we stand by enemy na South Africa. Kaga sin an enemy Odira de nande ya nia. Mere emume or na-eme emume ambassadorship. We need to investigate this matter very, very carefully. Because Odira did not die in Nigeria. Odira died in South Africa. Now, Odira is based in South Africa. Odira based in Nigeria. How come Odira ji wonzie na mba? How come ojibu na South Africa ka Odira anwụ? My name is first video concerning the day no Odira anwụ before escalate here online. We kọwasie unu ka Odira ji wee na-ata afụfụ. Mgbagharị Odira niile ka Odira wee rie nri. When he was nothing, he was fighting to become somebody. Mmiri niile na-ezo na ama Odira, anwụ na-acha na-acha Odira. Odira na-agbagharị from place to place, na-emeti ma producers. Ewero role ọbụla na na-play na movie industry, Odira na-play ka o wee bụ na ọ na-keep us happy and keeping us laughing. Mana social media, Chineke mee social media wee bịa pụta, make some people with talent easy to go. Now, Odira, the greatness in Odira is burning like fire, and somebody decided to quench it. Somebody were anyofu who be porazo, somebody who be pochi. Kedindi buru Odira, that is ajụjụ na-ajụ. Kedindi yeriansi, kedindi buru Odira. If what I'm hearing is true, kedindi buru Odira, why eji eme okwu ahụ chukwu. Untouchable comedy, Ezugo Global, and the rest of them, nwaja hamam na nwaja so we a lot of them. Ma afu mogo Ezugo Global say mo onye ọ na-afụ na South Africa na nwaja. But ihe na-ajụ ajụ bụ kedindi buru Odira, and why did they poison Odira? Ewu ihe Odira chọpụta ka eru South Africa. Ka ewu ihe Odira ma mmadụ na-achọ ka o zenarị as a secret. Ka anya ofu nkịtị ka eji maka ya wee wenarị ndụ Odira n'ike. Now, Odira ngokwe o. Nke Odira agagokwe o. Ma ejidere onye gburu Odira ma ejideghị ya. That can never wake Odira from death. Every day anyị na-asị ka anyị nọ ka anyị mụta ihe from ihe mere mmadụ. Mana ekpere m n'isi anyị ncha niile bụ na ama nji n'ọnwụ gụwa ma ọnwụ m wee mụrụ ihe. Onye ọbụla ga-asa anya ya mmiri ma na ije nwa ọkụkọ adịrị egbe mma. Now look at it. The family has lost a huge person. Oge Odira bunishiwe ike. Anya ofu adịrọ mma. Egbukatago ndị mmadụ na movie industry. Bukata ndị mmadụ na Nollywood. Na-ajụzi ihe ọjọọ ihe arụ ma mmadụ showcase with talent ya. Agwa the people that Nollywood industry has lost. You will be afraid to join them. Because I sometimes in video now wonder, Kedi how manage can Mike Angel ha, Emanuela ha, bring Jota ha, they confess to her, basket mouth to her, I go die, I go save her, Ndani nesi will survive on a movie industry. Because of gene, Oborona ha de kawaso, Oborona ha de kewe careful. I believe in one thing that we are informed on time, and onye chi ya egburu mmadụ anaghị egbu ya. Man, all the very, very bad, na mmadụ ga-ewe enemy n'ebe ọ nọ. Asị m na
ana m eche ọnwụ Odira si na egburu Odira once because egbere ka nọkọta si na ọbara si Odira n'ọrụ ma ọ n'imi ma ọ na ntị na-apụta na ojikwa wee BP nke a si nke ọzọ asịrọ na ọnụ kata complain ya na ike na-agwụ ya, which means na a na-ata area poison nwa obere onye gburu Odira anị ya n'ọnụ ka anyị ghara isi nọ ndị ya na ya enye ha ambassadorship ya na ya so travel ma maka ọnwụ Odira ka ihe a ka ọ dịwarụ Chukwu because by now some of these people, these guys ya na ya so travel ma ndị ya na ya nọ ewukwuo personal people na attend to them ama m ebe ihe mere Odira asị me because ihe a na-agbari isi anọkọta asị na mmadụ anwụọ bụrụ Odira kedu maka ihe mere eji gbuo Odira ka ọ hapụ ịpụta mụọ a chọrọ ịpịnye ya ka ọkụ a chọrọ ịbịanye ya ka ọkụ enwere ike Odira nwa mgbom ewe ụfọdụ na-amara ya kpa egwu ọgwụ ewe ụfọdụ ya na-amara ya bụ ikpe ekpere they believe that na chifo ha na chi efogo na mbọsọ bụ na ha fụta binye ụtụtụ ha na-eje ebe ha na-eje ha taa atụsa arụ ha na-aga ebe ha na-aga ụwa bụ nke onye but ha mara na ụwa adịrị otu ahụ for other people because some of us that are careless like the way Odira is careless because I believe that if Odira was careful na ọkụkọ a na-akọ na enyere ya poison because I wonder why nwa gata ahịhịa ezigo global ha untouchable ha refused ha amasị na ha anụghị about autopsy results ka ihe mere eji wee na-ekpuchi ya aka ka ihe mere eji wee na-eme okwu a kpụrụkpụrụ ọ ka company nwa gata ahịhịa hapụ ịdị affected maka o doo m anya na ihe nwa gata ahịhịa ada aga straight ama m oge Uncle IB ha ezugo kedu afia kena ihe oke na ihe the rest of them sign kwa ambassadorship a na-aka aka na akwụcha ụgwọ moto aghara afụ moto akwụrụ ụgwọ ya mmadụ kwụnyecha ụgwọ moto ama na azazi call ya a lot of stories was coming group ndị nke ahụ gaa anyị dom so ha sokwa na nke ahụ Odira aha na group ha bụ ihe bịazi mezi ambassadorship ha ruzie South Africa eburu ozu nọta. What is wrong? What is really wrong? What is really wrong? For most of us, so can I show our talents? Can I na put off ma? When do you know na chọrọ ka ibunite? I have always said it and I will still repeat it again. When na chọrọ dị ka ị succeed, na chọrọ ka ekwute okwu gị, chọrọ ka akwatuo gị. Ndị amasị m na-emewe investigation kịta na ama nchọpụta onye gburu Odira. It's a lie. It is a very big fat lie. Inasi mwagata ya na-eme preaching, inezi ozi ọmụma ni believe in prophecy. Iman gunta mari ihe mere Odira. Ị ga-asị m na iman chọpụta onye gburu Odira. Ị ga-asị m na iman dokewu afa ndị mmadụ je tọgba. Onye ọbụla na faith nke ya. Esi na iwe native doctor, esi na iwe eze nwaanyị na-agba afa na ajụ ese. Ijekwuli ejeje jụọ ese. Ka ọzọ ghara ime. Because ofu onye gburu mmadụ gbuo ofu onye ogbuche nke ọbara ya afụ na anya agụụ egbukwo mmadụ ebidokwa because ogbugo mmadụ ọbara ejughị ya anya niile. Biko nu ka onye ọbụla saa anya mmiri o because ụwa na-atụzi m egwu a na-egbukwuzi mmadụ maka talent ya ọ bụrụkwa taa ka o bido mana nke Odira was shortcoming ewero ka esi wee eweho ka esi oji wee awọtara ọmụ because the guy was a heavy star that was about to blow. Akọ Mr. Igbo Osofia ha Sam Loko ha nke nwụrụ anwụ chinwetara agụ ha. This guy is one of the biggest arrival keta amara industry keta nwuru ọkụ nke ikpeazụ a na ka esi kwuru nwa amadu ndụ n'ike na ya ndụ n'iyi asị ọzọ eme na erukwa echi ọzọ eme isi m agaghị aba n'ihe m amara God forbid alaki anyị.